Igbo ndị ọma ndewono ana m ekelekwono oge eruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV dị na Aba steeti Abia na-abịara gị na nke taa bụ Mọnde abalị 24 n'ọnwa isii afọ 2024 ma bụrụkwa ahịa Orie n'ala Igbo. Na mmalite ndị a bụ isi akụkọ ndị gbapụtara ihe n'akụkọ anyị nke taa. Ndị omeiwu dị 50 arịọla onye isi ala maka ntọhapụ nke Maazị Nnamdi Kanu. Ndị nkuzi mahadum steeti Abia na-ata ọnụ mmiri okwu nke gọvanọ Oti ụta banyere ụgwọ ọnwa ha. Onye isi ala Bola Tinubu enyela ntụziaka na ndị ọrụ bekee niile hapụrụ obodo a nọrọ mba ofesi ka na-eri ụgwọ ọnwa ga-akwụghachi ya n'otu n'otu. Ọnụ bụ akụkọ nke taa bụ m Ezinne Mmadụ. Chezie ntị gị maka igere akụkọ ndị a n'uju. Ihe ruru ndị omeiwu nke ụlọ nzukọ nnọchiteanya 50 sitere na gburugburu mpaghara zon 6 enwere n'ala anyị n'okpuru otu akpọrọ ndị omeiwu na-achụ nta udo na nchekwa na mpaghara South East arịọla onye isi ala Bola Tinubu ka o jiri ikikere nke akwụkwọ iwu ala anyị nakwa ụfọdụ ngalaba nke ụkpụrụ ikpe ziri ezi nyere omekome tọhapụ onye ndu nke otu na-achụ nta nwere onwe ala Biafra Nnamdi Kanu site na ebe eji ya n'ụlọ ọrụ nchekwa nke ndị DSS. Ndị omeiwu ndị ahụ ndị si otu pati dịgasị iche iche na akwụkwọ ozi nke ha degara onye isi ala Tinubu gbara ya ume ka ọ zọpụ njem nke ime udo nakwa n'ilebara ọnọdụ enweghị nchekwa nakwa ihe ịma aka ndị nke ọ na-ebute n'ọdịdị ya dị iche iche na mpaghara South East anya. Ụfọdụ ndị omeiwu ndị bịanyere aka n'akwụkwọ ozi ahụ ezigara onye isi ala gụnyere Obi Agụọcha nke sitere steeti Abia, Ikenga Ugochinyere sitere steeti Imo nakwa Afam Ogene onye sitere steeti Anambra tinyekwara ndị ọzọ. Ndị omeiwu ndị ahụ gbakwara onye isi ala Tinubu ume ka onye Attorney General na nke ọchịchị etiti nakwa onye minista ikpe ziri ezi bụ Lateef Fagbemi ntụziaka ka o jiri ikike nke o ji n'aka rụọ ọrụ ma nye iwu ntọhapụ nke Maazị Nnamdi Kanu site na njichi ma kwụsịzie ikpe ahụ nke a na-ekpe ya kpamkpam. Olu nke gọvanọ steeti Abia bụ Dọkịta Alex Oti nakwa nke otu jikọrọ ndị nkuzi mahadum steeti Abia nke otu ASUU adakataghị n'otu ihe n'ihe gbasara ịkwụ ụgwọ ọnwa ndị ọrụ na steeti Abia. Onye gọvanọ n'okwu ya na mkparịta ụka ya na ndị ọrụ mgbasa ozi nke a na-eme kwa ọnwa enwere n'isi obodo steeti a bụ Ụmụahịa, o kwuru na ọchịchị ya ji ọdịmma nke ndị ọrụ kpọrọ ihe ma gbakwunye na o nyela otu nke jikọrọ ndị ọrụ nke mahadum steeti Abia na ha enwetala ụgwọ ọnwa ha nke ọbụnadị nke ọnwa gara aga bụ Mee, mana nzaghachi nke ngalaba nke otu ASUU nke ụlọakwụkwọ mahadum steeti Abia nke ha nọ na ya na-ekwu na nke ahụ abụghị eziokwu. N'ozi nke onye isi oche nke otu ASUU nke ụlọakwụkwọ mahadum ABSU bụ Chidimba nakwa onye odeakwụkwọ ha bụ Victor Obisike banyere aka na ya, otu ahụ kwuru na nke ahụ bụ ịgbagha okwu nke onye gọvanọ kwuru, nke ọ kọwara na ọtụtụ ndị ọrụ enwetabeghị ụgwọ ọnwa ha nke ọnwa Eprel n'otu n'ọbụkwanụ ole na ole nwetarala ụgwọ ọnwa nke Mee. Ha gbakwunyere na ụfọdụ ndị ọrụ ndị nwetara ụgwọ ọnwa Eprel maọbụkwanụ nke Mee chọpụtara na amịpụrụ ego n'ụgwọ ọnwa ha site n'ihe dịka $8,000 na-eru $53 nke a na-agwaghị ha ihe kpatara ejiri mee nke a. Aka na-akwa ụgbọ ọchịchị steeti Abia bụ Dọkịta Alex Oti ekwuola na ihe ndị ọrụ bekee na-anọchi anya ya na steeti a dị nnọọ ntakịrị n'ihi na usoro nke nrụzigharị ihe na steeti Abia bụ maka mmadụ niile. O mere ka mara nke a na nnọkọ ya na ndị ọrụ mgbasa ozi kwa ọnwa nke ndị ntaakụkọ na-edekọrọ ihe ndị nke emere na ya nke hirodo n'isi obodo bụ Ụmụahịa. Ọ gara n'ihu kwuo na ndị ọrụ na-enwetazi ụgwọ
ọnwa ha n'abalị 28 nke ọnwa ọbụla dịka steeti a ka na-echere ọkwa nke a ga-amapụ maka ụgwọ ọnwa opekata mpe n'ogo etiti. Onye gọvanọ kwukwara na ọchịchị ya ga-ahazi ntụliaka nke ọchịchị kansụl mgbe ọ dị njikere maka nke ahụ dịka iwu kwadoro na onye gọvanọ nwere ohere nke ịhọpụta ndị isi oche nke otu kọmitii nlekọta n'ọchịchị kansụl niile ma ọ bụrụ na enwebeghị ohere maka ịhazi ntụliaka. Ndị uwe ojii na steeti Abia na-adọ aka na ntị megide agwa nke iso ndị uwe ojii bụkwanụ ndị ikpe egbe n'aka na-azọ ihe ọbụla n'oge akwụsị enyocha n'okporo ụzọ. Onye na-ahụ maka mmekọrịta nke ọhaneze nakwa nke ndị uwe ojii na steeti Abia bụ ASP Maureen Chinaka mere ka mara nke a n'ozi nke ezipụrụ n'akara S nke ụlọ ọrụ ahụ. Ọ gbakwunyere na kama ịzọwa ihe ọbụla gị na onye uwe ojii bụ egbe n'okporo ụzọ, ọ bụrụ na onye uwe ojii ahụ akpa agwa dị aṅaa, ihe onye mmadụ ga-eme bụ ịchịkọta ihe akaebe zuru ezu ma mee mkpesa na ngalaba mkpesa nke ụlọ ọrụ ndị uwe ojii banyere onye ọrụ dị otu ahụ nke ngalaba a kpọrọ CRU. Ọ gakwara n'ihu kọwaa na ịmata ogbe ihe ahụ mere dị oke mkpa nakwa aha nke onye uwe ojii ahụ n'ime ihe ndị ọzọ nke kwesịrị iji n'aka bụ nke ga-enye aka hụ na a ga-eme ka mkpesa ahụ nwee ike dị mfe. Onye isi ala Bola Tinubu enyela ntụziaka na ndị ọrụ bekee niile ka na-eri ụgwọ ọnwa site n'aka gọọmenti ka ha kwagachara mba ofesi ga-akwụghachi ụgwọ ego niile ndị ahụ. O nyere ntụziaka n'ememme abalị inye ihe nrita nke ọfịs onye isi ọrụ nke ngalaba ọrụ etiti nke jiri merube ememme nke izu ọrụ nke afọ a bụ 2024. Onye isi ala onye odeakwụkwọ etiti bụ George Akume nọchiri anya ya bụ onye nke gosipụtara mwute n'ihi agwa ọjọọ nke ndị ọrụ nke ha na-akpapụta bụkwanụ nke na-adịghị mma ndị a na-akọwa na ha bụ ndị ọrụ na-enweghị ihu. Onye isi ala nyekwara ntụziaka na ndị nlekọta nakwa ndị isi ngalaba ọrụ ebe ndị ọrụ a nọ n'okpuru ha wee na-arụ ụdị arụrụ ala ga-anatakwa ntaramahụhụ maka ụdị iri ngarị a na-aga n'ihu n'okpuru nlekọta ha. Ndị ụlọ ọrụ nke ndị agha elu ala anyị ekwuola na ha emebisiela ebe nsipụta mmanụ nke iwu megidere dị 13 na ihe metụtara ụgbọ mmiri nke dị 7 na-aga mba Kotonu n'otu usoro ihe omume nke ha mere na steeti Rivers. Nke a bụ dịka ozi nke onye Director mmekọrịta ọhaneze nakwa ozi nke onye ọ dị n'aka nke ụlọ ọrụ ndị agha elu bụ Air Vice Marshal Edward Gabquet. Otu ọrụ nke gbapụtara ihe nke ụlọ ọrụ ahụ rụzuru otu ọkpụrụkpụ ọrụ bụkwanụ nke ha mere na abalị 22 nke ọnwa Juun afọ 2024 mgbe ndị agha nọ n'ọrụ hụtara ụgbọala J5 ise nke ejirila mere obere ụgbọala na-ebu mmanụ ndị esiri esi n'ikpere mmiri nke Imo bụkwanụ nke nọ ebe ahụ na-anwa emekọrọ mmanụ esiri esi n'ụzọ iwu megidere. O kwuru na ndị agha elu ndị ha na ndị a na-agba ọnọdụ akụnụba ala anyị mgbe okpuru kwatara ya kwata n'ebe ahụ ebe ndị agha mebisiri ebe nsipụta mmanụ ndị a nke megidere iwu ebe ha na-anọ na-achọ ịgbalị imenyenwa mmanụ n'ime ụgbọala J5 ndị ahụ. Ndị emechara hụta na ụfọdụ ha gbabachara ime ọhịa dị nso maka izi isi ha ka e were ike ka a ghara ịhụta ha. Otu jikọrọ ndị ọrụ mgbasa ozi NUJ n'aha mkpirisi na-arịọ ọchịchị etiti nakwa otu jikọrọ ndị gọvanọ ndị nke nwere n'ala Naịjirịa ka ha gbapụ ya ọsọ na mkparịta ụka ha na otu ndị ọrụ n'ịkwado ụgwọ nwepekata mpe ọhụrụ iji nyere ụmụ Naịjirịa aka n'ihe isi ike akụnụba bụkwanụ nke jupụtara n'ala anyị ka ọ dị ugbu a. Onye isi oche nke otu NUJ n'ala anyị bụ Chris Isiguzo nọrọ n'arịrịọ ahụ nke ọ rịọrọ n'ọgbakọ a na-eme kwa ọnwa 3 ọbụla n'afọ nke otu kansụl ije ozi nke otu ahụ nke hiri odo n'Ibadan bụkwa n'isi obodo nke steeti Ọyọ ebe ọ nọrọ kọwaa na na-adabere n'ọnọdụ ihe
ndị a na-ahụ anya ugbu a na ihe metụtara akụnụba ala anyị, amụma nke ịkwụ puku naira 62 dịka ọchịchị etiti na-ekwupụta ya agaghị ezuru ọtụtụ ezinụlọ na ihe metụtara ụfọdụ ihe ndị nke eji egbo mkpa na ndụ. Ụfọdụ ndị bi n'ogbe nke akpọrọ Okun Aja nke dị na kansụl Etiosa nke steeti Lagos ebeela akwa ugbu a n'oke olu gbasara agwa imelara otu agbụrụ maọbụ mmadụ ebe ha na-ebo ebubo na a na-akpa nkata nke imepụta ụfọdụ ihe na nchegharị ihu nke okporo ụzọ ụsọ osimiri ahụ nke ga-esite steeti Lagos rute Calabar n'ime obodo ha maka ichegharị ihu. Ndị obodo ndị kwuru okwu gbasara nke a gosipụtara ezigbote nchegbu ha na ụfọdụ ndị aka ji akụ ndị nwere ala si otu mpaghara nke ala Nigeria bụkwanụ ndị na-ejirile nwayọ ugbu a gbabanye na-adụ ụfọdụ ndị isi gọọmenti dokere ka enwee ike chegharịa ihu nke okporo ụzọ ahụ bụkwanụ nke na-agaghị bụ emetụta ndị mmadụ. Ha rịọrọ onye isi ala Bola Tinubu ka ọ gbatara ha ọsọ enyemaka n'aka ngwa ngwa, na-ekwu na ụmụafọ obodo a ndị na-erubere iwu isi bụkwanụ ndị nke a na-achọ ugbu a iji zaa aghụghọ chegharịa okporo ụzọ ahụ ihu ka ọ gbabatazie n'ebe ndị a nwere ụlọ ha bụkwanụ nke ha na-akọwa ugbu a na ha nọ n'ọnọdụ nke ebe obibi ha ịbụ nke a kwadara ma bụrụ nke ga-efunahụ ha. Ndị isi oche nke ọchịchị kansụl na steeti Rivers pụrụ apụ na-ebu ebubo n'otu jikọrọ ndị ọrụ ọchịchị kansụl n'oge otu jikọrọ ndị ọrụ NLC nakwa otu nke ndị ahịa bụ TUC na-eme atụmatụ ịbagide njegharị megide ndị ọrụ uwe ojii ala anyị n'ihi ihe metụtara ọgbaghara ndọrọndọrọ ọchịchị nke dị na steeti Rivers. Ndị isi oche ndị a n'oge gara aga nke onye isi oche ha bụ onye nke si na ọchịchị kansụl Port Harcourt pụọ, onye aha ya bụ Oluwelo Ihunda bụ onye isi ha nke garala aga ugbu a bụ onye gwara onye nta akụkọ na-ebu ebubo n'otu n'oge emeela atụmatụ ha na otu TUC nakwa NLC ịbagide njegharị megide ndị uwe ojii n'ihi nnọchi nke ha nọgidere na-anọchi n'ogige ọchịchị kansụl niile ndị nke nwere na steeti ahụ n'ihi ichebe iwu nakwa ime ihe n'ụzọ nhazi. Onye isi oche nke kansụl Emeọha n'oge gara aga bụ Chidi Lloyd yikwara egwu na ha nwekwara ike dịka ndị soche ha bụ pụrụ apụ ịkpata usoro nke ọgbaghara na steeti ahụ ma ọ bụrụ na ha chọọ, ebe ha na-agaghịzi eme otu ahụ. Ka ọ dị, otu jikọrọ ndị ọrụ NLC nakwa otu jikọrọ ndị ahịa TUC n'aha mkpirisi na steeti Rivers akwụsịtụla atụmatụ nke ha meburu iji malite njegharị megide nnọchi nke ndị uwe ojii nnọchisiri n'isi ụlọ ọrụ ọchịchị kansụl ndị dị na steeti ahụ. Mkpebi a na-abịa dịka enwetara kepu na ụfọdụ ndị kpọrọ onwe ha ndị ọrụ chọrọ iji ohere ahụ malite ime ihe ike na steeti ahụ. N'oge ha na ndị ntaakụkọ na-akparị ụbụbọ n'isi obodo steeti ahụ bụ Port Harcourt, onye isi oche nke otu NLC Alex Agbangwo bụ onye kpọkuru ndị uwe ojii ka ha nwụchie onye ọbụla nwara anwa kpagharịa n'ụzọ nke ịkpalite njegharị na ọ bụ n'aha otu jikọrọ ndị ọrụ bụkwanụ nke ọ kọwara na ha agaghịzi eme taa bụ Mọnde. Onye ogbu ya bụ onye nke isi oche nke otu TUC bụ Ikechukwu Onyefuru kachapụrụ ebubo niile nke ndị isi oche apụrụ apụ na-ebo ha na ndị ndu nakwa ndị otu ndị ọrụ enweghị ebe ha kwakwu n'ihe metụtara okwu nke na-aga n'ihu na steeti Rivers. Gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma ekwele nkwa ịnọgide ya na ndị nzukọ nke omeiwu steeti ahụ na-arụkọ ọrụ ọnụ iji weta mmepe na steeti ahụ. Gọvanọ onye kwere nkwa na-ememme ịgba otu afọ nke ụlọ nzukọ ahụ nke merụbere ebe ọ nọrọ gaa n'ihu rụtụ aka n'ihe niile nke ọchịchị ya rụzurula nke gụnyere ime ka ihe ruru iwu na ụkpụrụ dị 12 bụrụ iwu nakwa ọtụtụ mkpọtụ uche ndị ọzọ ma mesie ya ike na ya kwudosiri ike n'ije
iji ụzọ ịkwụwa aka ọtọ na ime ihe n'usoro na-achị ọchịchị ya na steeti Imo. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ ahụ onye aha ya bụ Right Honorable Olemgbe kelere ndị omeiwu ibe ya maka enyemaka ha nakwa mgbakọ aka n'ọrụ iji ọrụ ha wee kpọrọ ihe nakwa ịdị n'otu na ebumnobi ebe ụfọdụ ndị omeiwu ndị ọkwa ha gbagotere ekwukwara okwu banyere ụfọdụ iwu ndị nke gbara ọkpụrụkpụ ha na-enyere aka mee ka ọ bụrụ ụkpụrụ na iwu na steeti ahụ n'ime otu afọ a gara aga. Ụlọ ọrụ ala anyị na-ahụ maka ejialọ n'okporo ụzọ FRSC n'aha mkpirisi amapụla ọkwa na ekposala ebe niile ha na-anọ na-elekọta otu ihe si aga n'okporo ụzọ na mpaghara South East. Onye isi na mpaghara nke a n'ụlọ ọrụ FRSC dị na Enugu bụkwa onye na-ahụ maka mpaghara zone a, onye aha ya bụ Assistant Colonel Marshal Winifred Uche Chukwura, onye mere ka amara nke a na njem nleta mbụ ya nke o mere bịa ngalaba ọrụ nke steeti Abia, bụkwa n'ebe ọ gara n'ihu kwuo na kama inwe ebe ndị ọrụ ha na-anọkarị n'okporo ụzọ n'otu ebe na ụlọ ọrụ ahụ ekpebiela ugbu a na ha ga-amalite na-agbagharị n'okporo ụzọ, bụkwanụ nke ga-enye aka kwalite enye nzaghachi n'aka ngwa ngwa mgbe ọbụla enwere ọnọdụ mberede nke dapụtara n'okporo ụzọ maka ibuga ndị ọbụla nwetara mmerụ ahụ n'ụlọ ọgwụ n'aka ngwa ngwa na mpaghara zone a. Chukwura, onye nọ na njem nleta ọrụ na steeti Abia, bụkwanụ steeti nke so na okpuru nlekọta ya nke gụnyere steeti Abia, Enugu, Ebonyi na Imo, ebe ọ gbara ndị ọrụ ibe ya ume ka ha kee ajị n'ume maka ihe ma aka ndị nke chere ha n'ihu ma zụlite ezigbo agwa nke ịtụnye ụtụ dị mma nakwa ime ihe iji hụ na a ga-enwe ihe ịga nke ọma n'ebe ụlọ ọrụ ha ahụ dị. Onye omeiwu na-anọchite anya mpaghara Abia North n'ụlọ nzukọ Senate Orji Uzor Kalu na-ekwukwa ya ọzọ ekwusi ya ike na ụgwọ ọnwa opekata mpe nke o chere enwere ike kwụ ugbu a n'ala Naịjirịa bụ $90,000 maka ndị ọrụ dịka ndị ọrụ na gọọmenti etiti ka na-ekwu okwu gbasara nke a. Onye gọvanọ steeti Abia n'oge gara aga bụ onye mere nke a mgbe o kwupụrụ okwu a na njem nleta ya nke o mere nyere gọvanọ Oti ebe nwere nnọkọ nke agbachiri ụzọ ya na onye gọvanọ n'ebe obibi ya nke dị na kansụl isi ala Ngwa South nke steeti Abia. Orji kwuru na ụgwọ nke ọchịchị etiti ibu n'obi na ha ga-akwụ bụ $62,000 dị mma, mana ọ ga-akakwanụ mma ma ọ bụrụ na a ga-akwụ ụgwọ a bụ $19,000 nke ga-akachakwanụ mma n'ihe metụtara ọnọdụ akụnụba nke ala Naịjirịa. Onye omeiwu ahụ kwuru na onye isi ala Tinubu emeela nke ọma n'ụfọdụ akụkụ nke akụnụba, mana ọ ka ga-nwekwara ibu ọrụ ndị nke na-eche ya ihu n'akụkụ ndị ọzọ n'ihi na ka ọ dị ugbu a ụmụ Naịjirịa nọ n'oke agụụ. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa nke si n'Enyimba TV dị na steeti Aba nke si n'Enyimba TV dị n'ala Aba steeti Abia na-abịara gị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri nọsị ike anyị na-abịa. Ka anyị gaa n'ihu n'akụkọ ndị nke m ka ji n'aka. N'akụkọ sitere mba ofesi, onye isi ala mba Kenya bụ William Ruto ekwuola na ya adịla njikere ugbu a iso ọtụtụ puku ndị ntorobịa ndị na-eme njegharị iwe bụkwanụ ndị nọgiderela na-eme nke ahụ gburugburu mba ahụ kamgbe izu ụka gara aga maka atụmatụ nke mbugo nke ụgwọ ụtụ isi nke a na-eme na mba ahụ, dịka ọ bụ ndị ntorobịa ọlọrọ ọhụrụ na mba Kenya ndị a na-akpọ Gen Z ndị nke nọ n'isi na njegharị ahụ bụkwanụ ndị nke sitere n'akara ikuku ha dịgasị iche iche na-agbasa ya bụ njegharị ebe niile. Njegharị ahụ aghọọla nke na-awarala ọchịchị ahụ n'ụkwụ, bụkwanụ nke ha hụtara n'oge a na-amaghị ama dịka ọtụtụ ọnụ na-amasala Ruto n'ihi ụkpụrụ akụnụba ya na mba Kenya. Mmadụ abụọ tụfuru ndụ ha ebe ukwutukwu ndị ọzọ bụ ndị nke nwetara mmerụ ahụ na njegharị ahụ nke hiri odo n'isi obodo mba ahụ bụ Nairobi, dịka ndị
ọrụ nke ihe metụtara ugwu ruru mmadụ mere ka amata. Njegharị ahụ dịrị n'ụzọ udo mana ndị uwe ojii gbara ndị mmadụ ikuku ose nakwa egbe mmiri n'ime otu ụbọchị na mgbalị ha ịchụsasị ndị a na-eme njegharị nke rutere nnọọ na nso nso ụlọ nzukọ omeiwu nke mba ahụ. Ọchịchị Ruto agbachiterela ụkpụrụ mbugo ụtụ isi ndị ọ na-eme na-akọwa na ọ dị mkpa ka ebugo ma bubatakwuo ego na akpa ego nke mba ahụ si otu ahụ belata isi mba ndị ọzọ na-agbazinata ego. N'akụkọ nke akụnụba, osote onye isi oche nke ngalaba mmanụ na gas n'ụlọ ọrụ nshipụta mmanụ nke Dangote bụ Devekumar Edwin na-ebo ndị ọrụ nke mmanụ crude ndị nke sitere na mba ndị ọzọ ebubo na ha na-eme atụmatụ imebisi mbọ na mgbalị niile nke ụlọ ọrụ nshipụta Dangote na-eme ka ọ malite isi wee mmanụ crude n'ala anyị. Edwin kwuru na ụlọ ọrụ ndị a leziri anya na-akụda mgbalị niile nke ụlọ ọrụ nshipụta mmanụ ahụ na-eme iji hụ na ha ga-azụta mmanụ crude site n'iweli ọnụ ego ya elu karịa ihe a na-erebu ya ma si otu ahụ na-amanyezi ụlọ ọrụ a isite na mba ndị ọzọ na-azụta mmanụ crude nke o si na mba ndị dị anya dịka mba Amerịka na-ebubata, nke mekwara na ọ dịzi oke ọnụ n'aka ya maka ime nke a. N'okwu ya mgbe ọ na-agwa ndị akụkọ okwu n'otu ihe omume nkụzi ihe nke ụlọ ọrụ Dangote haziri, Edwin boro ebubo na ụlọ ọrụ na-ahụ maka azụmahịa mmanụ crude na ha enyela akwụkwọ ikike n'otu na-ekwesịghị ekwesị nyere ndị na-azụ ahịa mmanụ crude nke ha jizi na-ebubata mmanụ crude esipụta bụkwanụ nke na-adịghị ọcha n'ala anyị. Dịka Edwin siri kwuo, n'ọchịchị etiti enyela akwụkwọ ikike dị 25 maka iwu ebe nshipụta mmanụ crude n'ala anyị bụ Naịjirịa, mana na ọ bụ naanị ụlọ ọrụ Dangote bụ ndị tozuru oke n'usoro ihe niile nke kwesịrị ime iji nweta ya bụ akwụkwọ ikikere. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, otu egwu bọọlụ Enyimba nke Aba n'ọrụ ụnyaahụ jiri ọkpụ goolu abụọ anasaghị nke ọbụla merie otu egwu bọọlụ Plateau United. Nke a mere ka ha tozuzie oke ugbu a isonye n'asọmpi iko nke CAF, asọmpi nke abalị 38 nke afọ 2023 batara afọ 2024 nke otu MPFL haziri ka a gbara n'ama egwuregwu Enyimba dị n'Aba steeti Abia. Chijioke Mboma gbasuru ya bụ egede na nkeji 77 ma mee ka ndị na-akwado otu egwu bọọlụ a nwee olileanya. Alade Balogun nyepụkwara ọkpụ goolu nke abụọ na nkeji 87 iji mezie ka Enyimba nweta mmeri ma hụ na ha gbara ndị nke atọ n'ahịrị nke ha jiri akara 63 ugbu a nọrọ n'azụ otu egwu bọọlụ Remo Stars bụkwanụ ndị nke ji akara 65. Ka ọ dị ugbu a, onye na-agbara otu egwu bọọlụ Enyimba bọọlụ gbara afọ 20 n'otu bụ Chijioke Mboma agbakwuola ọgaranya ugbu a na ogo nke o sitere ugbu a na-enweta ihe dịka nde naira 3.4 maka mmeri nke otu egwuregwu MPFL nke inweta mmabute nke akpụkpọ ụkwụ ọlaedo nke a na-akpọ Golden Boot n'ihi na ọ kụọla bọọlụ ma nye ọkpụ goolu ruru 17 site n'aka ndị haziri ya bụ otu egwuregwu. Mboma nwụchiri nọrọ n'ịnọchi anya onye otu ya onye na-amabutekwala ya bụ ihe nrita n'otu egwu bọọlụ Enyimba n'oge gara aga bụ Emeka Obioma. Ndị ọma, n'akụkọ egwuregwu ahụ ka anyị na-achịsọwa, mana tupu anyị apịachie ya kpamkpam gaghachi ntị n'isi akụkọ ndị gbapụtara ihe n'akụkọ anyị taa. Ndị omeiwu dị 50 n'ọnụọgụgụ arịọla onye isi ala Tinubu maka ịtọhapụ Maazị Nnamdi Kanu. Ndị nkụzi mahadum steeti Abia na-ata ọnụ mmiri okwu nke gọvanọ Oti Ụta banyere ụgwọ ọnwa ha. Onye isi ala Tinubu enyela ntụziaka na ndị ọrụ bekee niile hapụrụ obodo a nọrọ mba ofesi ka na-eri ụgwọ ọnwa ga-akwụghachicha ụgwọ niile ahụ ha ji.
ndị ọma ekele m gị n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ kirie ma gee ntị n'akụkọ ụwa nke taa. Chebirikwa anyị mgbe akụkọ ụwa ga-abịara gị ọzọ. Tutu ruo mgbe ahụ, abụ m Ezinne Mmadụ na-ekele gị maka ige ntị. Ndewonu.